Akwụkwọ Nehemaya isi nke itoolu. N'ụbọchị nke anọ na nke 20 nke ọnwa a, ụmụ Izrel zukọtara ọnụ, na-ebu ọnụ, na-akwa akwa iru ụjụ, na-aja elu ha. Ụmụ Izrel kewapụrụ onwe ha n'ebe ndị mba ọzọ niile nọ, wee kwụsị ikwupụta mmehie ha na ajọ omume nke dị n'ala ha. Ha wee kwụsị n'ebe ha nọ gụọ akwụkwọ arịrịọ nke Onyenwe anyị Chineke ha ugboro anọ n'ụbọchị. Ha kwupụtara ma fee Onyenwe anyị Chineke ha ugboro anọ. Ha wee guzoro n'elu tebụl nke dị Leuti, Jeshua, Bani, Kadmiel, Shebanaia, Buni, Sherebaya, Bani na Kenani, wee tie mkpu n'olu dara ụda nke Onyenwe anyị Chineke ha. Ndị Livayị wee sị, Jeshua na Kadmiel, Bani, Hashabnea, Sherebia, Hodiya, Shebania na Petahia, bilienụ too Jehova Chineke unu maka ndụ unu niile, tookwa aha ebube unu, Chineke, onye karịrị ekele na otuto niile. Naanị gị bụ Jehova, i mewo ala dị larịị na ala dị larịị nke ala dị larịị niile, Aụs na ụsụụ ndị agha niile, ụwa na ihe niile dị n'ime ya, oke osimiri na ihe niile dị n'ime ya. Ị na-echekwaba ha niile. Ụsụụ na ndị agha nke ala dị larịị na-efekwa gị ofufe. Gị onwe gị bụ Jehova, Chineke nke họrọ Ebraham kpọpụtara ya na Ur gaa Kaldịa, wee nye ya aha Ebraham. Ị hụrụ na obi ya kwesịrị ntụkwasị obi n'ihu gị, wee gbaa ndụ na ya inye ụmụ ya ala nke ndị Kenan, ndị Het na ndị Amọrait, na ndị Amọrị na ndị Amọrị, na ndị Amọrị na ndị Amọrị na ndị Amọrị, ndị Perizaịt, ndị Jebusi na ndị Geshua. I mekwara ihe i kwuru, n'ihi na ị bụ onye ezi omume. I lekwara anya n'ahụhụ nke nna anyị ha n'Ijipt, nụkwa mkpu akwa ha n'akụkụ Oke Osimiri Uhie. I mekwara ihe ịrịba ama na ihe ebube n'ahụ Fero, n'ahụ ndị ohu ya niile, n'ahụ ndị niile bi n'ala ya, n'ihi na ị maara na ha ji mpako mesoo ha ihe. I wee meere onwe gị aha, dị ka ọ dị taa, n'ihi na i mere ka oke osimiri gbawaa n'ihu ha, ha wee fee gafee n'etiti oke osimiri n'ala akọrọ. Ị tụbara ndị na-achụ ha n'ime omimi dị ka nkume n'ime nnukwu mmiri. Ị duru ha n'ehihie site n'ogidi igwe ojii, n'abalị site n'ogidi ọkụ, iji nye ha ụzọ n'abalị buru ibu site n'ịga ebe ahụ. Ị rịdakwara n'ugwu Saịnaị, gwakwa ha okwu site n'elu, ma nye ha ozizi ezi omume, iwu ezi, ụkpụrụ na iwu dị mma, i wee gosi ha ụbọchị izu ike gị dị nsọ. I nyekwara ha iwu na iwu site n'aka Mosis, bụ ọrụ gị. O nyere ha nri ala n'ihu gị. O mekwara ka mmiri si n'osimiri gbapụta n'ihi akpịrị ịkpọ nkụ ha. O kwekwara ha nkwa ịbanye ma nweta ala ahụ nke i welitere aka gị nye ha. Ma ha na nna anyị ha mere omume mpako ma mee ka olu ha sie ike, nke mere na ha egeghị ntị n'iwu gị. Kama ha jụrụ irube isi, ha echetaghịkwa ọrụ ebube gị nke i mere ha. Kama ha mere ka olu ha sie ike, ha wee tinye uche ha ịlaghachi n'ohu site na nnupụisi ha. Ma gị onwe gị, Chineke nke ebere, onye nwere ekele na onye nwere ọmịiko, onye nwere ogologo ntachi obi na ebere gị dị ukwuu, ị hapụghị ha. Ọzọkwa, mgbe ha mere ha ihe e ji akpụ aja, ha wee sị, Nke a bụ Chineke gị nke kpọpụtara gị n'ala Ijipt, ma mee nnukwu nkwulu. Ma gị onwe gị, n'ihi nnukwu ebere gị, ahapụghị ha n'ọzara. Ogidi igwe ojii ahapụghị ha n'ehihie iji gosi ha ụzọ, ọ bụghịkwa ogidi ọkụ n'abalị iji gosi ha ìhè n'ụzọ ha ga-eso. Ọzọkwa, i nyere mmụọ nsọ gị dị mma iji kụziere ha ihe. Ị gbochighị nwoke gị n'ọnụ ha, i nyekwara ha mmiri maka akpịrị ịkpọ nkụ ha. I nyekwara ha nri ruo narị afọ anọ n'ọzara. Ha enweghị ihe ọ bụla. Uwe ha akabeghị nka, ụkwụ ha azaghịkwa aza. I wee napụ ha n'aka alaeze na ndị mmadụ, wee gbasaa ha n'akụkụ niile. Ha wee nweta ala Shaịhọn, ala eze Heshbọn na ala Ọg, eze Beshan. I wee mee ka ụmụ ha bawanye dịka kpakpando nke eluigwe, meekwa ka ha bata n'ala ahụ nke ị gwara ndị nna ha okwu banyere ya, ka ha wee banye ebe ahụ wee nweta ya. Ụmụ ha wee bata wee nweta ala ahụ, i wee merie ndị bi n'ala ahụ n'ihu ha, ya bụ, ndị Kenan, ma nye ha n'aka ha, ha na ndị eze ha na ndị bi n'ala ahụ, ka ha wee mee ihe masịrị ha. Ha wee were obodo ha siri ike na ala mara mma, wee nweta ụlọ jupụtara n'ihe ọma niile. Gwuo olulu mmiri, ubi vaịn, osisi dị iche iche na osisi maka nri bara ụba. Ha wee rie ihe, ejuo ha afọ, meekwa ka ha maa abụba, riekwa obi ụtọ n'ihi ezi omume gị dị ukwuu. Ma ha nupụrụ isi megide gị, tụfuo iwu gị n'azụ ha, gbuo ndị amụma gị, ndị mere mkpesa n'etiti ha ka ha gbanwee ha, ka ha bụrụ ndị gị, ma mee nnukwu okwu mkparị. Ya mere, i nyefere ha n'aka ndị iro ha, ndị kpagburu ha, ma n'oge ihe isi ike ha, mgbe ha kpọkuru gị, ị nụrụ ha site n'eluigwe, sitekwa n'ebere gị dị ukwuu i nyere ha ndị nzọpụta, bụ ndị wepụrụ ha n'aka ndị iro ha. Ma mgbe ha zuru ike, ha laghachiri n'ebe ọma n'ihu gị. I wee hapụ ha n'aka ndị iro ha, ka ha wee chịa ha. Ma mgbe ha zukọrọ ma tikuo gị, ị nụrụ ha site n'elu, wee napụta ha dị ka ebere gị dị ukwuu si dị ọtụtụ ugboro. I wee mee ka mkpesa n'etiti ha na ị ga-eme ihere iji weghachite ha n'iwu gị. Mana ha mere omume dị mpako, ma ha egeghị ntị n'iwu gị, kama ha mehiere megide iwu gị, nke mmadụ kwesịrị ịgbaso ma na-agbaso, ma dọkpụrụ ubu ha n'azụ ma kpọọ isi ike. Ha egeghịkwa ntị ruo ọtụtụ afọ ị machibidoro ha iwu gị a. I ji mmụọ gị n'aka ndị amụma gị mee ihe ike, ma ha egeghị ntị, i wee nye ndị dị n'ala ahụ ikike. Ma n'ihi nnukwu ebere gị, I richabeghị ha maọbụ hapụ ha, n'ihi na ị bụ Chineke amara na onye ebere. Ugbu a, Chineke anyị, Chineke ukwu, dị ike dị mma dị egwu, onye na-edebe amara na ebere, ka ihe isi ike niile dakwasịrị gị ghara ịdị gị ka ihe dị nta. Ya bụ, maka ndị eze anyị, maka ndị isi anyị, maka ndị nchụaja anyị, maka ndị amụma anyị, maka nna anyị ha na maka ndị gị niile site n'oge ndị eze Asiria ruo ugbu a. Ị bụ onye ezi omume n'ihe niile merenụ, n'ihi na i mere ihe ziri ezi, ebe anyị mere ihe ọjọọ, ndị eze anyị na ndị isi anyị, ndị nchụaja anyị na ndị nna anyị ha emezughị okwu gị, ha egeghịkwa ntị n'iwu gị na mkpesa gị nke i mere n'etiti ha. Ha ejighị ozi gị n'alaeze ha, n'ihi ezi omume gị dị ukwuu nke i gosiri ha, na n'ala ukwu na nke bara ụba nke i debere n'ihu ha. Ha ekweghịkwa ka ha sie ike. Taa, anyị bụ ndị ohu. Ala ahụ nke i nyere nna anyị ha iri mkpụrụ ya na ezi ihe ya, lee, anyị bụ ndị ohu n'ime ya. Ọ na-amịpụta ọtụtụ mkpụrụ. Ndị eze ndị i mere ka ha chịa anyị n'ihi mmehie anyị, ha na-achịkwa ahụ anyị na anụ ụlọ. Anyị dị ka ha chọrọ, anyị nọkwa n'oke mkpagbu n'ihi na ihe niile. Anyị na-ede akwụkwọ siri ike ma dee ya, ndị isi anyị na ndị Livayị, anyị na ndị nchụaja, anyị na-agbasokwa ya.